ọrụ na aga akọkụ na ya bụ okporo ụzọ sitere Unizik wee gaba Y Junction tinye isi na Goodwill Junction wee gaba Isuanaocha. Ozi a na-enweta na-ekwu na onye ọrụ ngo ji ọrụ ahụ site n'ọrụ ọ na-arụ n'ebe ahụ egosipụtago na ọ dị njikere ịrụchapụ ọrụ a dịka etu ha na gọọmenti si kwekọrịta. Ngozi Obileri gara n'ebe ahụ ịmata ma ọzụkwa ihe kwuru ka a na-eme ga-akọtọpụrụ gị akụkọ a. Ndị ọrụ ngo Niger bụ ndị ahụrụ na ya bụ ụzọ ka ha ji nnukwu ụgbọala eji arụ ọrụ ụzọ wee na-agbalịsi ya bụ ana ma na-emekwa ya ka o sie ike. Ọ ga-abụ ha mechaa ka ha wuo nke bekee kpọrọ Stone Base na Kolta ebe ha rụchagoro ọwa mmiri na mpaghara ya bụ ụzọ. Ka ọ na-agwazi ndị nta akụkọ ABS okwu ka otu onye na-azụ ahịa na Goodwill Junction bụ Oriakụ Faith Nwokeọcha kọwara na ha tagburu onwe ha n'ahụhụ na ya bụ ụzọ n'oge gara aga n'ihi otu ya bụ ụzọ si jọgbuo onwe ya na njọ, mana ugbu a ya bụ ụzọ abụrụla nke yi uwe ọhụrụ ma kọwaa na kemgbe ebidoro ọrụ na ya bụ ụzọ na ndị na-abịa azụ ha ahịa welitere n'ọnụọgụ. Ọ keleziri Gọvanọ Chukwuma Soludo maka iweta ụsa nyegara nsogbu niile ha nwere, ọ kachasị n'ebe gbasara ụzọ, ma rịọzie Chineke ka ọ gọzie ya na ezinụlọ ya. Onye ọzọkwa na-azụ ahịa na ya bụ ebe bụ Oriakụ Kate Ude, onye enweghị ike izochinata ụdị aṅụrị ọ na-enwe, kọwara na ọ bụ ezigbo ụzọ ka eji ama obodo mepere emepe, nke ọ kọwara na Gọvanọ Soludo na-agbalịsi ike ịhụ na emere ka ọ dị otu ahụ na mpaghara Anambra niile. Oriakụ Ude kụziri hoha na ya bụ ụzọ oge arụcha ya ga-eweta ọtụtụ agamnihu dị iche iche n'obodo niile ya bụ ụzọ gara, ma dozie Gọvanọ Soludo ka ọ ghara ịda mba, kwezie ya nkwa na ha ga na-enye ya nkwado oge niile. Abụ m Ngozi Obileri.